The mathematics. Cái number ịgbalị mmiri 30 minutes. Okay. So ka unu amara mma o nwere 20 nwee 40. So in between ya bụ 30. Mme ngwa ngwa. Nwunye gị anwụ ya. Gị wunye ka ọ nọ It's not big for him, John. Phone is ringing. It's big for him because not for today. Oh, not for can make it. This is initial garaga. One can irikwa ncha. Ka ọ nke izizi. So I'm on. I'm one year when memes near name. Name go join AC with the tail. Na mwenye anwe. Na mwenye. Macho kan mewe yenge. Phone